Biko ajụjụ m bụ maka ịkwụ ọnwụ na nzukọ nsọ Catholic. For instance now, otu a m ke nwatakịrị a na-eka orechile asịne m anwụọ ma nwata penute. So ọ bụ na nwaanyị esuo nkịta, o nwere ike isi ka enye akwa nne ya duto na ya amaghị ihe mgbe ahụ. Oke, ọ bụ na akwa ya kedu ka ọ ga-esi kwa anga n'usoro Catholic ga-adaghị Catholic. And two, onye karizm o kwesịrị ịkwa ụdị ọnwụ ahụ na nzukọ nsọ Catholic otu ọ dị Jesu. Maka ịkwa ọnwụ, ọ bụghị ịkwa ọnwụ bụ nsogbu anyị na ọ bụ ya na-eme ma akwakọ n'ọnwụ. And otu eme a na-akọwa ihe a bido na ete mgbe emere sinọd gara aga bụ achịkọtara ya ọnụ. And I will say it 2,000 times. O nwere ndị asụmanụ oyibo ekoye memorial service anniversary ọ ga-abụ oyibo. Mana asụmanụ Igbo asị na-akwụ ọnwụ bụ m na-echeta na onye ọmụmụ. Ọ bụrụ na ị na-eke ndị mmadụ ha gbata na mgbe iliri nna gị maọbụ nne gị maọbụ di gị maọbụ nwunye gị maọbụ nwanne gị na eke adịghị ka ịbịa ya ọkwa na ndị gbata n'obodo ọnwụ ha bịa ma ikpeme ekpere ha ekpegide ekpere ekpekpe ishigide nri shibeshie ya n'ọha lese na eme gbaa anọ ya erigburu onye erigburu owere nke ọ ji ewule bụ ya ama. Ahụrụ m ihe dị njọ imerụ ma imere ego ọ gbara akwa ma imere ego ọ gbara akwa iri na abụọ ahụrụ m n'ọbụ ọ bụrụ na iwu orie na nne gị maọbụ nna gị maọbụ di gị maọbụ nwunye gị maọbụ nwanne gị maọbụ ọnya gị alarụle gị maka na akwale gị ya iji ekpute ishu kpụta na ya bishọp ma bi na-agọ ama mụ na ghọtara ya nne. So ọ bụgo ihe na-akwara ọnwụ na ọ bụ gịnị bụ imeri and gịnị kpatara ị na-eme n'ihe okwukwe ego bụrụ na ọ bụrụ na ime gị ha na onye ama aha gị ka ị mara na ịbụgo onye ụka maka na ikpe anyị ga-anwụ arụ anyị eru ure mkpọrọbịa anyị aga n'iru Chukwu a ga-eme gịnị ga-ekpe ya ikpe onye kpere ikpe ekpeta eluigwe ojegide eluigwe ekpeta ọkụmọ lara ọkụmọ. Ọ bụrụ na ojeke eluigwe na ọbụla gị ọcha anyị kpegide na ekpere megide na ọbịbịa ma asacha ma pọgatịrị otu dịrị Jesu. Ọ bụrụ na ise orule gị n'igwe ma orule gị pọgatịrị ma ọnọgọ ọkụmọ maka na ịkwale gị ya na ọ bụ igbo na echu ma ọ bụ igbo na azụ friji ma ọ bụ igbo na ọkụkọ bụ na ọlarụ ma bụ na-agọ ọsọ gị kpụtara na bishọp echu the council is no excuse. What do you believe? And nobody can decide what you believe. Only you and God will know. Also, this now we have nuche now, but also really Chukwu mara moba wobe na wo. Oh, bogo bishop, mobo father be na wo bu. And nobody feel ni he nwegi hobo. Woregi patara zagado mogo. Half onye nwere anwụ ma ya na-echi ekpere n'ekpe. And ndị na-asị na ọ bụ onye igbu n'ishu ebe eji atọcha onye ihe a ga-ejiji akwa o nwere nweghị akụkọ a ga-aji akọ maka ndị onye igbu n'ishu. But let me tell you, ndị gboo kakịrị anya o nweghị ihe ndị gboo na-eme ha ga-enweghị ihe kpatara na ha ji eme ma nwụchi anyị bụ ndị na-eme ya ma amaghịta ihe kpatara ya ma anyị kara eme. The problem no longer exists for us and we are still applying the solution. Can you know, for example, n'Igbo Nsukka niile ta ndị gara ta ndị dọma na-abụ alụrụ onye enye na ọ bụ ọlụlụ bụ alụrụ ya na-egoro ya ego a na-atọ n'isi ya na ịla na-eme n'isi ya abụghị ashụ aba na-azụ gị a na-egoro ishu. Ihe ya agwa gị na bụ ọlụlụ bụ alụrụ ya na mgbe ọnwụ ule na-evulekuzi ebe nna ya bụ oge ndị akaba anyị ha le Igbo ha le na-elu. Ụfọdụ na-asa na evulu onye mbe nna ya ma ya na-enwe di ya gbaa mekwọ ọkwasịga anyị na ọnwụ kewe anyị ọnwụ kewe gị na anyị ji ezọrọ ozu ka anyị hafụ nke ahụ na ọ ga-abụ ụbọchị ọzọ anyị kọwadode nọmne mgbe gboo ahụ evule imere and ihe na-eme ma evulete bụ ụzọ ihe ebe
maka na onye a ga-eli gị mgbe eliri ụmụ na edego onye ataghịrị ataghị and ọ larụkwogo mbọm ha ekweri na ala mgbọm. So bear in mind ihe na-akpata ihe a. Ohe bụ na ọ bụ ị ga-ejidogo nwunye gị ma ọ bụ ị ga-ejidogo nne gị o mekete nwụ ndị mmadụ ya ka anaghị na o nwere mboshi ọchị ji abịa ozu ọnwụ bịa sị ha na nwa ha anwụ onye ọmụbụliri ọgụ jegide gbagba mmadụ nkụchechi ozu tọkwuru gị n'oo ịkama ovuviri elibe ọbịa ihe nmanụ ilibe ọ gara ọdọnahịa anaghị abịa onye ọ mụrụte n'okporo ọ sị ya obele ime aga ma ya mara na obele na-elibe me isi ya na ọnwụ mma bụghete ya nụgụ n'isi na wa ọnwụ magide ozi ikpie m ọnụ sa na ivu melibe na-amaghị ya na-eme onye mere ha just to protect women. To protect women and their dignity and their rights. Ka eji emechi n'ihe a lele. Ka ndị lụrụ nwaanyị sọpụrụ ya maka egwu. Those two reasons. Vulegide ozu nwaanyị oru na 1918 okorokpo abịa onye gwara m ihe a bụ papa fada Anthony eze nta eze Monsignor na Nsukka 1918 okorokpo 1918 gburu nna m ọ ga-abụ eje ma ebilite ozu nwa ada ọnwụ gburu ya bụ influenza dịka covid jide ndị chọjeri vụrụ onye ọmụ ya ọzọ egbu ọ ga-abụ echi soro na ndị chọjeri ozu ọnwụrụ ụmụnna lele ebe so ka onye nwe ọrụ si libe ebe ji o elibe si bute ogborogbo akpọga kpọrọ ekwa ụkwachi ya mere bobo ga ji ebi evere adaga laa ma ndụ ma ndụ họn ha ndị mmadụ ihe otuto dịrị Jesu anyị na-ezuzu. Invent your own solution to your own problems and stop copying the older solutions for problems you no longer have. Anyị jụ na ọba ege ndị gboo mmeri ikpo fon ete ije n'ọnụ ma na nna gị kọrọ m ihere mere. So ihe ale ndị be anyị na-eme n'ọnwụ eshu, and that's why I was coming to ana m akọwa ihe a na ọ bụ nkọwachara ya nwa o rute 2-3 years onwe m okwu na-ada awote asị na oche na ọ bụ okwu ahụ m na-ekwu n'ihe a ihe m na-ekwu n'ihe a na-ekwuri di for the past 10 years. Eshu dongara ọnụ mgbe gboo moto adaga ma bashkoro adaga ma ụlọ niile bụ ụlọ evrivo. Ihe eji ama na mmadụ ga-abụ ji mkpa na ọgbata bụ na o nwere ego eshu gote eshu gboo ya eshime n'ọha. Onye na-ehu gotere eshu gboo eshu chime n'ọha echime ya ego na ogbo eshu. That was the highest title. Unless ọ bụ ogbo agụ jere ntagbute agụ, which was a sign of bravery, the sign of wealth bụ ogbo eshu. Anọ bụ igbe eshu ahụ ga-abụ ji mkpa n'obodo. Ihe ọzọ mmadụ ji ama na ya zụta onye kara agba bụ na ọnwụ ugbu na ya nwụhọrọ nwaanyị ya nweme ike nweme ego gote eshu ogbu n'ọha, which means na ndụ ya lara gị n'ihi na azụtara ji mkpa ji gote eshu. It was the highest achievement of a man. Na ọ bụ na nna nwunye gị nwụrụ igo ihe eshu ọ dịghị onye ọ bụ na gị moto a na-erekwana moto ego ole nwọfịa compete ihe a na-ere eshu den. Onye ga-eme gị ihe mgbe ọma anụ ga-ekwupụta ekwu n'ikpe ọha. Ọ bụrụ na igbu gị eshu maka na ị na-echi echichi ma nne gị anwụ maọbụ na nna gị anwụ ma igbule gị eshu ịbịa ize jụ ka ndị asịrị ji atụpụlekedịla ji egbodo nte nna gị eshu ibe ikpele gị ewerizie ya as a status symbol. Because na ọ bụ ya bịa ọ bụ egbo ozuru ọha mụ na uchete na mgbọm na mmadụ anaghị anọkọta je jide anụ nọ n'ebe ya egbo rie kama eme awamarịa o je were anụ je goma ma na ọ bụ onye jere nta gbute anụ bụ na ori anụ igbo anụ na ebe gị
ị na-atọgide ọchọrọ iji eri na ya ahụ ụwa. Ebere na-emene m ndị ga-amaghị omenala anyị ka ọsọ ọbụla ha ezuzugide ezuzu ha sị ya na-eme omenala ma ya na-atọ na ọchọrọ ahụ bụ na ndị ọgaranya ga na ma ga-achụkpọta nta na-aja ewujene ha anụ maka na ha ejikọta emega nta. Otito dịrị Jesu. Community spirit. Ọ ga-abụ right now ọ bụrụ na igbule gị ya bụ efu you feel guilty na-ahụ gị ya bara because na egbule gị na ma ọ na egbule gị na efu conscience ahụ na-enye gị asị gị na ọ bụ nwere ahụ na-abịa igo na-abụ ya mere na ịga n'ihu maka na igbule gị na-ege efu ma ọ na igbule gị na gị and ị ga-egbule gị na ijekọ gị eme ihe ọzọ kama ịkwamara na ego kwama nna gị. Anyị kwere na ọ ga-abụ eziokwu onye ụka bịa onye ọmụji agote moto rum ụlọ elu ụmụ ya ga na-eji akwụkwọ na university all those things were sign na nna ha zụtara ya ma ọ na-eche na ya ga-egbu ori ga-echu 400,000 na abụla gị n'ihu bebe nzuzu. This generation is among the most stupid generation I've ever seen among Igbo people. Anyị amemaghị ihe. Anyị nwere opportunity ma anyị amaghị ihe kama anyị ji ewere ihe anyị mụtara n'Igbo ndị ọzọ tena aka ndị ọcha wee yize nke anyị natara nna nna anyị ha ma anyị gagara n'ihu anyị ya chi mee nke nna nna anyị ha meko kpọọ ya ka isi ala chee na ọ bụ ya bụ agamni. So conclusion ọ bụgo na imere anniversary maọbụ memorial nne gị maọbụ nna gị maọbụ nwanne gị bụ nsogbu na ọbụ gịnị bụ ị na-eme na ya bụ anniversary and gana kpatara ya sọsọ gị na chi gị nwere answer that question. Ihe ọsọle gị wụọgide na Chukwu amawo ihe na-eme. Amaghị m azịza m zara onye ọdụ nuklia